Never to us. Anglo Kenneth. Anglo didn't tell me that. Anglo does Kenneth. Amen. Yes, sir. Amen. No more. I said, we do. We can't move your own. What? But I'm a wrong with it. Wrong with it, you do know when I go through. But oh, yeah, on my body. I have small never take. I have one if one. I was there. Yadaba. Ọkùnrin náà na-eje anụsọ ọgwụ ọgụ. A ga-ala ịnụsọ ọgwụ ọgụ kara aka n'isi Kenneth Okonkwo. Anyị na-anọ n'Amerika. 17, 18, 19, 20, 21 of men. Mawuna man. Of Bosoka, 21. Ka ọbịa from West Akirogo na ana. Ọtụ na ya aka maọbụ obere oge. Kama na gọvanọ si agbanara n'ụlọ. Ụdị mmanụ ka ụlọ si dị. Wee gbakwuo mụ na ọrụ ndị na-enye nsogbu na-eme kepu. Wee gbanara. Ụdị mmanụ tupu si wee dị. Wee si oke. Ọnaba. America. Thursday morning. Kenneth mụ. Anyị gotere ọ, nwunye m gotere ọ. Maka abalị ibe ahụ na America, anyị na-eje ebe niile. Apụtara mgbe na ya nọrọ. Ọ bụ ụmụ ya na-abụ ndị nwoke. Ọ bụ ebe anyị na-ede rie n'ụtụtụ. Dee ebe niile. Ọ na-afụbarị ka dimkpa. Ọ na-afụbarị ka dimkpa. Anyị kpata nkata niile. Owe mgbe m mkpa na anyị natara Nigeria. Ọ bịafụ. Ka anyị kwuo etu akụkọ dike esi machi ha azụ na second term ma ọrụ chere anyị n'elu. Naka nnebe ahụ asị na ọnwụ Igbo Kenneth. Chai, ọnwụ Igbo ọjọọ. Mana nsogbu adịrọ. Ọ ife ahụ gosi na anyị na mmadụ nwere ife mmadụ dị. Nwa nkenke oge n'ụwa. Onwere ma mbọsị ọnwụ ga-abịakwute ya. Ọya ka n'ụka ga-eji apụta ata. Wee kwue n'ụtụtụ na anyị bụ
mmadụ dị ndụ ruo n'uche ruo onye nwụrụ anwụ ọnụ ebe a anyị fụfụ ya na kekele taa arapụ abụọ ọ dịka ọ mere ọ bụrụ ya ka ọ ya isi awara ya ọnwụọ mana ebe anyị chọrọ ka anyị ụlọ gị na nwanne nwoke iru gị na ewe n'ugbe bụ ụmụ kasị obi ndị bụ oke mkpọ unu nwere ife niile bụ nye Chineke Kenneth bụ ofu onye mma rụọla ọnwụ gọvanọ Anambra steeti gbara akwa maka akpọrọ m ya Daily Mail kpọọ ya akpọ ọ sị m na onye a nwụrụnụ bụ one of the most trusted people over the government apụrụ maka ndị ụwa onye kere ọrụ ọfụma ndị na-amụ ndị na-akwa ndị na-achị mana ebe dị mkpa bụ ka mmadụ mee ife o kwesịrị na ọ ga-eme ịgwa mmadụ kwụsị ime ebe ọbụla oruo n'iwe ọvọwụ ya bụ na anyị nwabụ ndị apụga na-ekwupụta na ọgwụ Kenneth wee nwụrụ anyị n'ọkpụkpụ na ya ma agba Chineke mba nne anyị bịara ebe a anyị mara na ofu arọ na ọnwa ole na ole ọrụ ya nwa anyị bịa n'ụwa wee na sekọndị ka anyị mee omenala anyị kwesịrị ime mgbalụ anyị bịa ka anyị bịa alụ ọrụ mgbalụ a abụrụ ọrụ omenala ụlọ mara na ihe mere ụlọ mere anyị niile anyị eficha anya mmiri wee welie mara na ndụ mmadụ dị n'obe aka o nwere ike ịda ma ndị bịara akpata ata ma ndị mụrụ amụta ata ọnwụ na-eche onye ọbụla ka anyị gbaa mbọ gbalụ na ndụ anyị n'ụwa ahụ na nkenke oge wee na-asị na ndị ezinụlọ oge okolopụ n'ụlọ ihe dị otu ebe ebe dị iche iche ị ga-amụ ole na-ego nwụrụ ụmụ ahụhụ abịa n'ọnwa ụmụ ahụhụ dịka ọ ga-ekpochapụ akwa ọnwụ Kenneth dịka ọnwụ amụrụ na-ego ụmụ ahụhụ wee na-asị ka ụdị ọnwụ a hapụ ịbịa n'ụmụ ahụhụ ọzọ n'aba Jizọs ọnwụ okorobịa abịaziri n'ụmụ ahụhụ ọkachasị ndị mmadụ na-elekwasị anya nwee elemanya agaghị esi n'aka ya nweta ndụ Chineke wepụsịrị n'obodo a mkpụrụ otu a sị ka mkpụrụ gara menyekwa ụmụ maikrofon a ara m na-ekwudobe otu a wee na-asị m nwere ife niile nye Chineke ụmụ ya na-agba ama ọ na-ese ndị anyị na-agbagharị anya na ha na-agbagharị na Amerịka n'aka ụlọ ka ha dị ụlọ ọgba mbọ nọdebe anya kachasị gị nwa bụ nwanne ya nwoke Chineke ga-abụ ụnụ ume ụmụ anọ ụmụnne ya ụmụaka ahụ ga-etojukwa wee nọchi anya nna ha mụba ife a na-eme ụmụaka ahụ a Chineke ga-emefa na-eto ka nka ọrụ nna ha kwụsị ụmụ n'aba Jizọs ụlọ ndị otu n'ebe a ndị anyị mere ndị apụga nke ahụ nke About to give a treasure. Nke bụ Kenyawa. Ọrụ anya mmiri. Ọ ga-egbochi mana ndị mmadụ atị ya n'otu onye na-esogbu. Ndị mmadụ so obi ahụ nwunye m ọ fụkere ndị ọdụ ọma Kenneth ụdị ọ maara ya n'Amerịka. Onye ọzọ obi izu ụka ọnwụwa ma ọ ya na-anụ maka ya anụ so n'akụkọ ewe nwa ọ karịa mma ka Kenneth ga-ezigbo mmadụ ọrụ na chi wee ezigbo mmadụ ndị mụ na maso chairman nọ Anọcha local government Ikeọha Ike Obi Obiọfọ Chief
Honorable Atubuko Okoye, member representing the Northern Wine Constituency House of Assembly, Obinibo Agolo, you see what you said? Former local government chairman, Okasa Atekan, Honorary Mr. Prince. Prince was former local government chairman, Idemili South local government. Isaac Okoye, Mama, I am coordinating Oka South 2 constituency. DJ campaign organization. Campaign organization. Now, essay to the governor. The Chobosu. Lago. Your Excellency, to be taking our houses here. Asal na ihe abụrụ na mmadụ kere ya. Ọrụ asal Honorable Victor Okoye, member representing Anambra West, Anambra State Assembly. Aya kele kuka. Kama ngombe toast na tata. Aya ngombe stay to Hanaze. We dey in the house of assembly. Ana mama cha. So go cast over. We don't know those are cast over no. Can go look at accurate chief. Can go with the plan there. Can go yes we can and go back. Go somewhere. Mr. Richard